mmadụ niile dị dedicated to ihe na-eme okwu na akpasiri gị iwe ihe iji bata n'ụwa for the struggle so mmadụ kpachigoro gị iwe gị na-arụ ihe na-arụ ole nwere ike ịrụ mana for mmadụ dị as wicked as ime expose ihe Mazi Nnamdi Kanu isi na-eso ị na-alụtara ọgụ ị na-adọtara DOS na-eme ya expose ọ ya gosi gị na federal gọọmenti ha akpọkọọla ha nọrọ na ha atakịrị Mazi Nnamdi Kanu na ha ka ha nwee ike nwee ndị Igbo ha ga na-awọrị ndị Igbo ha ga na-edeceive ndị na-eme na advert so na-enye nwere ESN ego onye ga-achụrụ anyị ndị Fulani herdsmen ndị amị na-achụ anyị ndị Fulani herdsmen ka unu were hụ how desperate and how wicked they are. So mgbe na-agụ Igbo ebe ọbụla unu nọ the more unu na-atụpụrụ ha ọnụ chi ha na-ahụ pụọ they will feeble away. Ha chige mgba because I'm not respond to it because when this shit respond to them now. I'm busy. I'm very busy. I just conclude the interview. I just make edit the interview mere Lolo. I get me upload. And when the pressure from everywhere, I saw me upload. Thank God all phone come to me, get me upload. And when the pressure from everywhere. And I say many upload in my hand. In my hand on an interview. So to show you somewhere now go no them. Let me shift a little bit. Talk about the deal that was still assigned by our leader, Mazi Nnamdi Kanu, and his brother, and Bola Ahmed Tinubu, and his son. I want to tell you that deal here that the siblings of Mazi Nnamdi Kanu come out to begin to lament how they were disappointed, how they have it all. Your leader was present. Your leader agreed to the terms and conditions. What is the terms and conditions? If you can be able to let them get Simon Ekpa. What did Simon Ekpa ever would you see? I don't know how to put that one in English. And a sign by himself. I want you, if you're an Igbo permanent man, go to Bianca Ojukwu. No, let me say Bianca. Ojukwu Baram, the great internal leader. Go to Bianca, Facebook, ask Bianca, when you travel to Finland, what do you go to Finland to do? And which other person, the instruction of federal government, and Bianca also speak to Mazi Nnamdi Kanu in DSS custody. So bringing Simon Ekpa back, the federal government promised to release Mazi Nnamdi Kanu. And they went to Finland. The Finnish government disappointed them. Why? They have every information, the conversation between Simon Ekpa and your leader. And your leader was telling Simon, that's the CK. And the Finnish government understand Mazi Nnamdi Kanu has reached agreement with Nigeria federal government. And Simon Ekpa is their citizen, having their passport. For some of you who are expecting Simon Ekpa come aside from this 6 years imprisonment, that they are going to practice into la. They are going to leave him in Finland there. All the call that Simon Ekpa was making with your leader, the Finnish authority has it. Now they feel that Mazi Nnamdi Kanu have used Simon Ekpa, now I want to hand over Simon Ekpa to Nigeria. I'm telling you what is authorable. Bianca is alive. Go, Bianca. Your leader, not his brothers, has an agreement with Bola Ahmed Tinubu and his son. The answer is yes. Hey. You see the mind of human being, and you can't access it. If people can access mind, the console will not join this very. It will not die. The console will be alive. Bianca is alive. Go and ask. Because that is the time Nigeria government withdraw every offer they were giving Mazi Nnamdi Kanu. That they want to free him and give him some money, forget about IPOB, you should not talk about Biafra. It declined. Along the line, it becomes desperate. When I tell you, it's go no Mazi Nnamdi Kanu Jinomia, one man, I want to know, you are amnesty. You have to destroy IPOB, I see I'm not in a late. I said that door is closed to go. You are going to have money, you should have money.
ezi onye nwe anyị na Chineke nna nke pụrụ m ihe niile, Chukwu okike abịa ma bụ onye anyị na-efe na-agọzi aha nsọ ya, onye ọ bụla ya na-achị, onye mmụọ na mmadụ na-erubere isi, onye ọ bụla ya bụ ọka aka. Ụbọchị niile ka anyị na-etu gị eze ebube dị ngọzi, mmalite na ọgwụgwụ. Ndị gboo wee tụọ gị ebighị ebi, onye nwe m, ụmụ gị wee gbakọọ n'ụwa niile iwe nara ozi ọma nke gị onwe gị n'ezi ha site n'ọnụ mmadụ dị ndụ na nke ebere dị ngọzi. Anyị wee na-asị na onweghị ihe ọbụla nke anyị onwe anyị bụ n'ihi na ọ bụ anụkpa ahụ sọsọ ka mmadụ dị ndụ bụ. Ofu ụbọchị anyị ga-anwụ, maka na okwu nsọ gị na-adịghị ma ruo mgbe ebighị ebi, n'ihi na okwu gị niile ga-abịarịrị na mmezu. Ọ bịa nwere Biafra ga-eji wee bịa na mgbe nke anyị. Anyị wee na-akpọkwu uwe na-arịọ gị na-asị lekwa ude nke anyị na-asụ n'akwa nke anyị na-ebe ka o metụta gị n'obi. Onye nwe m na Chineke nna nke igwe, biko dịka isi wee napụta ụmụ gị n'ọbụ Ijipt kpecha wee wezuga ụmụ gị bụ ndị Biafra mgbe ekwensu bụ zuu nke mmadụ dị ndụ kere. Anyị wee na-aja gị mma, na-asị gị n'ime ọnọdụ anyị na anyị ga-ekele ha nsọ gị, wee nye gị nsọpụrụ n'ụtụ na eji ama mgbe niile, n'ihi na anyị nweghị iche ọzọ ebezuga gị. Anyị nwe anyị anaghị efe arụsị. Ọbịa nwere iji wee na-agọzi nsọmụkwụ anyị niile. Ọbịa mere IPOB ji wee gbaa mgbọrọgwụ n'ụwa niile. Anyị anaghị atụ egwu mmadụ dị ndụ. Anyị wee na-eto gị eze ebube dị ngọzi, sị gị biko gbatara anyị ọsọ enyemaka. Ọ bụ naanị gị bụ onye anyị nyefere anya bụ isi ala nye ka i wee napụta ndị gị n'ọbụ nke ekwensu. Anyị wee na-enye gị ofe na nsọpụrụ na ija mma, na-asị lekwa ka ndị iro anyị niile ka kasị wee kpaa ha ọnụ, ha wee daa hapụ ego n'ọzọ. Obodo ekwensu bụ zu ala nwekwa n'ihi eze ebube dị ngọzi. Anya ọnwa anyị bụ ụmụ gị wee na-akpọkwara ha nsọ gị, na-asị na enweghị iche ọzọ egoziga gị. Anyị wee na-aja gị mma wee na-eto gị, na-asị onye kere ihe niile kere eke mana nwere onye kere na n'otuto niile na nsọpụrụ niile na ịja mma niile site n'ebighị mmadụ ebi ka na-arịọ gị. Ise ise ise. I am Onyebuchi Nwashibrobi. Please welcome to this very evening edition of Lamentation. Lamenting from my end here is Onyebuchi Nwashibrobi, a preacher of truth, a follower of Mazi Nnamdi Kanu and Mazi Simon Ekpa for Biafra restoration. That is one thing that I have come, and you must listen to me unapologetically. Good evening, good afternoon, and good morning. It all depends on your time zone. Now, it come to my notice that Lolo Nneakwuna granted an interview to the ex-wife of Mazi Nnamdi Kanu, that is Uchechi, the concubine of Ejiofor. Note it, Uchechi is only loyal to Ejiofor because Uchechi have a child with Ejiofor. The last child that Uchechi have is Ejiofor's blood. The last child of Mazi Nnamdi Kanu is Ejiofor's child. But she was flaunting the other one. Ask her, nna ụmụ ole ka ị mụrụ Mazi Nnamdi Kanu? Why you ji wee bụrụ ofu ka ị na flaunt? Ị na-egosi na the other one. You gave birth for Mazi Nnamdi Kanu 2 children, so to speak, as you said, but every time all one ka ị na-egosi. Why you ji ga na-egosi the other one? Ogosi the other one, all photocopy, complete photocopy Ejiofor. There you begin to ask, nna, how come? Complete photocopy Ejiofor, ihu ha nke a ihu na Ejiofor. You don't need to go, it's not a rocket science. Now, the first ihe a ịhụrụ m plere unu bụ Nneakwuna Chimezie. Ọ grantara interview dịka isi wee nụ. Ọ grantara interview to Chukwu ndị DOS. Nke ikpu ya mara ndụ. The one unu na-akpọ Uchechi. Ụmụ nwoke unu na-eri nshi maka Chineke. If not because of my leader, self no. Ihe dị m n'obi akara m ikwu, but because of my leader ka nye hapụgono. Though she's no longer the wife of Mazi Nnamdi Kanu. Take that from me. If you are not taking it from any other person, take it from me. Uchechi is no longer the wife of Mazi Nnamdi Kanu. Go and write it down wherever that you are. Write it down. Onye na-alụzi ya na improsive Ejiofor. And she's shy. She doesn't want DNA. Uchechi also kwa gị ga-anye that second one or tapia. Since you are hiding it from the public, don't worry. We understand Zoya man nye or tapia. We will conduct DNA before a layer. As simple as ABCD.
unu ama nghọrịkwa anyị na mmadụ ghọrị anyị na mmụọ. Unu ghọrị anyị na mmadụ anyị chebiri unu na mmụọ. Maka fada mụọ ịka ụka na Latin, anyị mụọ ichebiri fada na amen. Maka onwe ihe ọbụla fada melatara n'ụwa ka ọ gbanaghị amen. Ebe a ka anyị chebiri fada anyị. I am your one and only Onyebuchi Nwashigburobi, one of it very kind. I preach nothing but the undiluted truth. So, the criminals in DOS kwara Lolo Nneakwuna kwapụtania na social media. Kwarakwa Uchechi. Oya pụta bịa bịa nye this thing to what ihe a. We understand on a game. And the sensible Biafra people have run away from this game on Nagba. You have an old school game on Baraba. Change one another new game. Obrukwa na game a kunji acho iga ga Champions League. Lekwe na ase na ya aka unu mma. Oburu na udiri akpa kun chọrọ ije aga ebu Champions League. Lekwe na ase na ha ya aka unu mma. So the second video m played bụ ndị na-akpọ Mazi Nnamdi Kanu iyi. Ọkwa the same ndị DOS. The same even emegidere nke a na-akpọ Chinasa Nwoshi, that faceless idiot nke na-hide behind Nokia 3310. The idiot. Emegidere that idiot. Mawakwuo Mazi Nnamdi Kanu iyi na-asị na o nwere too much hatred as against what Uchechi told you people in 2022 achụrụ ndị DOS. He came out and said it is a lie. That was what she said. That it is a lie, that nobody sacked the DOS, that it is all lies, that na-achọ ịtụ asị, that the DOS are working. Mazi Nnamdi Kanu nka, Mazi Nnamdi Kanu nke ọzọ, hekatatatatatatata. But they are now coming out to say it is true. Mazi Nnamdi Kanu sack us. So who is lying? Ebuputekwa na nwaanyị ashị ọzọ. Ha kwapụtakwa na nwaanyị ashị ọzọ. Ya bịa tụọrọ unu ashị. And she have come. Are we perturbed? We are not perturbed. Are you perturbed? You are not perturbed. We are here to give credence to what is happening. What is happening now is what heaven ordained, that it will happen. Where at the test of time, it will happen to know those who are sincere and those who are not sincere. And right now, we are knowing those who are sincere, those who are betraying the struggle, and those who are not betraying the struggle. Make no mistake. Stand on your ground. Stand firm. We are winning. So how kwapụtara Uchechi? To support those who said that Mazi Nnamdi Kanu nwaanyị ka ọ gara ịchụ in Kenya. And I ask you people, what type of wife will you support the enemies? What type of wife will support the enemies? Can you people talk to me? What type of wife will come and support the enemies? The enemies digging oil at. I want to play one video for you where one of them is saying that Mazi Nnamdi Kanu should be in that DSSO ya Potakwana. And who is the person supporting? Ndi Uchechi na support. Please watch, please, before I can go on. I am paranoid, you know. Nnamdi Kanu must give me back my own money or just squander na Kenya. He must bring that money back. I just maybe they be doing now. Put a full time. I got for that war actually. And the Okapaman Nnamdi Kanu no ekwa na Sokoto hono. Okapaman no na Sokoto. Ya no ekwa there when I command all this idiocy and stupidity on social media. Oga no dia na akoya. O mu abo mazo okenu okechukwu general. Nnamdi Kanu no ekwa na Sokoto. Just remain here na Sokoto ahụ. Just remain there. Because you must. If you hear about that Facebook, nka about belia. Nga put full time. Full time. Obruzie na this time around na make support to them. Ye ga get pray for boss obo na ndia me full na ni wa ga twa. Criminals. Unu be are going on never try Biafra. Unu be are siphon money from Biafra people. Siphon share go we guy na wa ban ko na Kenya.
wee gaa na-eburu ụmụ nwaanyị na-apịa nke aka jụọ na onye ndu na ụmụ n'one ka ọ nwụrụ jụọ na ụmụ nwaanyị n'one ka ọ tụbara ime ụmụ nwaanyị n'one ka ọ nwụrụ mma and ka na-eruo na ị ga-ewepụ dat Mazi nwanne there's nothing like Mazi again all direct Nnamdi Kanu nwanne there is nothing like Mazi ebe these people nechala anya so unu anụgonu the people Uchechi gara ịga support the people si na Mazi Nnamdi Kanu were ego ha ga agba akwụna in Kenya and ajụzie ya ele ego this guy have never contributed any money from the player. I don't want to go there because of ihe mbiara player this 350 euro bụ ego ndị mmadụ tọrọ in Germany nye ya o remitiri to IPOB then ya nwa na onwe collect zie 4,000 euro iji wee rụọ studio so nye ya balance ibi ya criminals ọkwa ndị na-akpọ mmadụ criminals atụrụ ndị ebe ị nọ tụtara 350 euro iremite wee na-agba ụgwọ 350 euro na-abụ nke gị bụ nke everybody tụtara go onwe gị nara IPOB 4,000 euro iji wee rụọ studio so between you and Mazi Nnamdi Kanu who will balance each other ndị a bụ ndị oshi failed career agitator oh shut up they don't want me to speak. If I speak, the DSS wants to take me, they want to kidnap me, they want to suppress me, they want me to shut up because of my expositions. I am interrupting to the work Abuja nyere ha. Oh, that guy is making a nice exposition. He will open our people's eyes now. They will go away from DOS. And you know, Nigerian government, this is our last card. If we do not stop Mazi Nnamdi Kanu, listen, he will divide Nigeria. They have the idiot called Udele, the idiot called Okpontunuru said that Mazi Nnamdi Kanu, they offer him to use IPOB as a political party. He said no, because he know his evil intention. So all of them were deceiving us that they want Biafra. But in essence, they want Mazi Nnamdi Kanu to turn IPOB into a political party. Ndara. I am here to Igbapu Nafo. So they have brought the Akuna brought Akuna. Akuna Uchechi brought Akuna Nneka brought Akuna Uchechi. Chineke ya kpo na oku unnavo. Almighty God will disgrace two of you. If Almighty God do not disgrace two of you, know that there is no God in heaven. There is no God in heaven. Almighty God will disgrace two of you. Uchechi, you say you with your Akuna mentality and your Akuna life, you think that you can deceive everybody. You cannot deceive Mwashiburobi. With that your Akuna attitude, if Almighty God do not pay you back, know that there is no God in heaven. Because I know I now can get the details that there is no God in heaven. This is evil of the highest order. But we are in freedom. No cause for alarm. I am Mwashibrobi, please. You can go on and on, lie for all you care, deceive people for all you care. It does not concern Mwashibrobi after all. About Tataka, lies and deceit started. Lies and deceit have started right from origin. From the days of Adam and Eve, lies, propaganda, and deceit have started. So what concerns Mwashibrobi in your lies or in your propaganda? You can lie for all you care. So the one, Nnamdi Kanu, who said, I will insult Mazi Nnamdi Kanu if he did not work with the people he sacked, I will insult him. Who said that Mazi Nnamdi Kanu have no right of sacking Ezekomedem without DOS. Now, if you go to the appointment, who appointed them? Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu appointed Ejiofor, appointed Ezekome. It is there in the news. Go and check. It is Mazi Nnamdi Kanu. And even Ejiofor said it himself
When he said, oh, our leader, when he was trying to deceive you people, our leader have confirmed. Once our leader confirmed everything is correct, our leader have signed that Ejiofor Zekome should be appointed. And I took him to see him. So the same person he appointed, he have no right to sack the same person. Unnile na Igbo. Unnile na Igbo. Both Uche Nwabingo. And I want to tell Uchechi, if you like, you can go to interview of Ndisabo for all you care. It does not concern us. This 100 men is a done deal. It's a done deal. Anywhere Mazi Nnamdi Kanu kwu, ebe a ka ikwu. 100 men abiego. In fact, for the fear of because of the fear of Mazi Simon, but they brought the idiot called the Akuna called Uchechi. Namu by the Olesha si Kayamiri, Ipu Baruka, they brought her. Asawo kobo. Imagine a Ejiofor, a very dirty thing, smelling every time, smelling. Obrun Ejiofor without without perfume. You cannot sit down with Ejiofor. Ejiofor is a very dirty human being. Imagine opening leg for Ejiofor. That means you can open leg for even a madman. I am Washibrobi. You people can go on and on, invite all the riffraffs that you can pay, tell them to propagate whatever. People that doesn't even have pedigree. You can go on and on, invite them. It doesn't concern Washibrobi. Does it take anything away from me? It does not take anything. Not even a scratch of Ajidim Nahu Apuhu. But whichever propaganda you brought in order to rubbish our leader Mazi Nnamdi Kanu, we will face it. So, Nnakuna was saying something. That, imagine people going as far as bringing something Zorezo, something Mazi Nnamdi Kanu Dobere Zorezo, in order to rubbish him. So who is bringing something Zorezo? Nobody have ever come. Apart from Mazi Nnamdi Kanu sacked DOS and made it open. Okay, you don't want them to make open the sacking of DOS. They were sacked 2022. Then with the old Mapa from Keno, Ghana, Era Bakara was sacked in 2022. And that 2022, these idiots started calling all the coordinators, telling them, oh, Mazi Nnamdi Kanu will do it to you. If you allow this to happen, we need to converge. We need to say no. Oh, Mazi Nnamdi Kanu is chopping our money and we are empty-handed. He's answering Supreme Leader why we are here. The money contributed in IPOB, we are supposed to take care of the money, but that money is not coming. The money is not coming. We are hungry, and Mazi Nnamdi Kanu is traveling all over the world. What type of business is Mazi Nnamdi Kanu doing? These are the things Hana Gwandi national coordinators, all these idiots. Yahoo kahana eme everywhere ihuru ha. Yahoo carrying portfolio na-enwe ihe dị up and down. Ndị Yahoo. So they said they will suppress Mazi Nnamdi Kanu. That in essence they are supposed to take care of every money coming from IPOB. Imagine these idiots. Oh, the nonsense on the Arabia. In essence, they're supposed to take care of the money, charge of the money coming to IPOB. Mazi Nnamdi Kanu is the only one eating it. How come? How can he be the only one eating the money coming into IPOB? No, this is the seat of deceit. This is the seat of propaganda against the Son of Man. Before the coming of IPOB, Mazi Nnamdi Kanu have had business flourishing. Radio Biafra was opened from Mazi Nnamdi Kanu's deepest pocket. There is none of this idiot that knows how much it takes to hire satellites. None of these idiots knows what it takes to pay for radio equipment broadcasting from London and it's coming down in Biafra land. Did your father contribute a dime for Mazi Nnamdi Kanu to open it? No. It came from his own pocket.
All along that he had been traveling before the coming of IPOB, going to evangelize, it is the money coming from him. So all of a sudden, you are saying that, oh, he's enjoying supreme leader. That is the problem. In case if you people do not understand the motive, somebody say, Eba, na Mazi Nnamdi Kanu ji ego ha ara nwanyị, were ego aka Kenya, na akwanda, mmadụ ebua, kwuru ya, the first one and the second one. Okenna nke no Germany agba naked dance scripper. That is the job on Germany agba. Tenkete konti, tenko, ono na agba, hey, ogwu amam nga na agba egwu Okenna. Hey, Chineke. Ogwu amam nga na agba egwu Okenna. Hey. Nga na agba tente konti na Germany. Onga ono IPOB recruit si ya nna pụta na tente konti. Bịa chọọ freedom. Due to na ọ bụrụ na ị nwee freedom, you will not gba na egwu tente konti anymore. The idiot came and started telling you people that oh, na ha chọrọ freedom. Junana Okenna bidozie na asa Mazi Nnamdi Kanu na ya the paranoid. Imagine the illiterates. Ọmade ede ahụ. This semi-imbe na-ekwu okwu amaghị ede ahụ. In case if you do not understand what two of them said, on a voice in play last 2 years about the DOS, what they were saying about Onyendu. I mean about Uchechi, what Uchechi was saying about Onyendu. Okporo a right-hand man of Onyendu. Na aji ya si ya, kedebe Onyendu ruru ulo na ihe a. Onye nke a na-asị, I'm not loyal to you, but Onyendu. Ya so no, if I call Onyendu, he wouldn't tell me. Onye nke a wee na-agwa, if Onyendu did not tell you, I am not answerable to you, I am Onyendu, then you don't need to know. Ọ na-ajụ ya sị ya, that girl, ọkwa ọ dị ime? Ya sị ya, na eme ite your husband ga jụọ ya, you don't have to ask me. Ọsọ na ọ jụọ di ya, na di ya anaghị ekwe agwa ya eziokwu. Na egwa ya eziokwu na ọkwa Onyendu tọbara that girl ime. Imagine nonsense. And to make it worst, on here Uchechi convert this thing now that is happening. Uchechi is from a cursed home, a cursed father, a cursed mother, a cursed every generation, cursed. Abraham. Akuna. On here have. She's in London. Is she not in London? She's in London now. Now Akuna to the politicians. She went to visit one governor. Then the governor is now a senator now. Senator under Tunumbu. Nkonna Babio. That have history of knacking people's wife. Uchechi visited Akpabio when he was a governor. They will be shocked how I got to know. What did she went to do with Akpabio? Table. And all these very politicians, you people are filthy. The only thing that makes you people difference is that you have people's fund to squander. Ọ bụrụ na ọ nwaanyị ị ga-aga amaga Uchechi elu. With all the billions in the world, I can never fathom to iri Uchechi elu. I cannot. Sometimes I imagine how that place will be smelling with this her smelling character and smelling attitude. Anya na-ebu ụzọ rie before amụkwụrụ ọtọ. The woman that you people are seeing, in fact, if Jezebel were to be alive, Jezebel will be learning work from Uchechi. Then Jezebel will be Jezebel. I am telling you, because Jezebel amụta ọrụ. Jezebel could have been alive ka ụmụ ọrụ n'aka Uchechi. Ka ụmụ ọrụ n'aka the men Uchezebel. Only then you will understand what I am telling those of you. So, Nneka brought Uchechi. And I don't know, for whatever reason,
It is not my duty, it is not my here, but it is to give credence to the DOS. Because it is DOS. Mazi Nnamdi Kanu said, no, I sacked these very people. Nke a na-akpọ akwụna bụ nwaanyị. Nke na-agaga visit Mazi Nnamdi Kanu for the very first time. You have never seen that idiot in court. But anytime Mazi Nnamdi Kanu chọrọ ha, she will be there supporting them. If you love Mazi Nnamdi Kanu, why can't you go to prison, visit your husband, make a video from you from the prison? This is my husband. Mazi Nnamdi Kanu went to all the courts that he went to for good 5 years. For good 5 years, yeah. Uchechi was not there. Mazi Nnamdi Kanu was in court for good 5 years. Uchechi never appeared in solidarity with onye okporo husband. Good 5 years. But the same woman will appear anytime Mazi Nnamdi Kanu chọrọ ndị ọ chọrọ n'ọrụ. You will see her. Boom. Dear friends, I am doing kezi ihe a na-akpọ I will be life bukwe gị. It's better you become ọnwụ ka Chineke kpọọ gị ọkụ. Dear friends, Chineke kpọọ gị ọkụ gị na ndị anyị na-akpọ that you will be Chineke kpọọ gị ọkụ. Ma gị ma your generation. Ma gị ma nwa ya mụọrọ eji ọfọ. Very dirty thing. You better go and beg those your governors. Tell them that I am not reachable. Maka akụ unja plan mgbe ọbụla. Ana m amakwa I am not reachable. Iju unu na-aga and the target na hi na enweta this guy na ọ ya ebe akwa ndụ ya. Unu niile gbara ndụ unu tọkọ n'elu ọkwa ya. Ka ị na-achọ ịtaget onye ọzọ inweta onye aha na ọ ya ebe akwa ndụ ya ndụ nke gị iko n'elu. I am Nwashigburobi. All of you are very useless and useless in life. Take it from me. If you are not pure, you are very useless. Dear friends, I want to send this message now to those of you listening to me. Any day you hụrụ Uchechi on the DOS, you stream it, you watch it, you are cursed. Any day you hụrụ Uchechi and in the DOS, you watch them. You don't want Biafra, you are cursed. Apart from those who taking the information in order to counter them. All those who taking the information in order to follow them, you are cursed. Hey, time have finished.